Ụmụnne m, ụmụ Igbo, ekenekwa m na ihe ọma mere unu. Ọdịnala bụ ụzọ Chukwu, ọdịnala bụ ụzọ ndụ, ọdịnala bụ ụzọ eziokwu. Ya mara unu mma, ụmụnne m. Ana m ekene unu niile na-esonyere m n'obodo ọbụla unu nọ, ndị na-ewepụta ego ha na-akpọ ya ọrụ, na-ege nkụzi m kwa ụbọchị, kwa ụbọchị, kwa oge, kwa oge. Ana m ekene unu. Ndị niile bidoro isonyere m ọfụrụ, ekenekwa m unu. Ọ bụkwa nna tata bụzi gị ifu iru m, onye ifuru iru ya na onye ị na-anụ olu ya bụ nwanne gị nwaanyị, ma bụrụkwa eze nwaanyị oge chọpụrụ iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka chisike ya bụ ihe m ji azọ ndụ. Na nke taata, okwu ọnụ m ga-azọ gị ndụ ma ọ bụrụ na ị soro m ruo na njedebe nke nkụzi a. Ihe a na-eme ebe a bụ ụgbọ a nke ịnọ n'ime ya bụ ịkụziri mmadụ ka o si aghọta ike nke onwe ya, ịkụziri gị nwa bụ onye na-anụ olu m ka ị ga-esi wee ji aka gị na-eme ọtụtụ ihe n'aka nke onwe gị, ịkụziri gị nwa bụ onye na-anụ olu m ka ị ga-esi wee ghọta ike nke onwe gị, hapụ iwu ohu onye ọbụla, ka ị ga-esi wee ghọta ụzọ ụwa gị na chi gị. Ya bụ ihe anyị na-ebe eme. Ya bụ, ọ bụrụ na ị soro ụzọ nke mgbe ochie dị mma, na ọ dị gị mma, na ị bụ onye na-anụ olu m na ị chọrọ isozi ụzọ nke mgbe ochie, soro m n'ụgbọ a n'oge eduru gị n'ebe ị na-aga. Iwu abụrụkwa na ị ga-esogide m ruo na njedebe o. Ebe ọ bụla ị sogidere m, ike gwụ gị, ị nwekwara ike irutu n'ụgbọ a. Otu a ka ọ dị. Ya mara unu mma, ụmụnne m. Ka anyị gaa n'iru n'isiokwu nke m ji maka ya bịa tata, bụ ịmụta ịgọ mmụọ. Ọtụtụ n'ime anyị amarọ ihe bụ ịgọ mmụọ. Ịgọ mmụọ bụ ikpe ekpere n'asụsụ Igbo, bụ ụka ikpe ekpere, ka anyị si agwa mmụọ anyị okwu. O nwere usoro dị, usoro esi agọ mmụọ dịka ndị Igbo anyị bụ. N'agbanyeghị na ụka bịara, anyị anabata ya bụ ụka, mana o nwe ka anyị si agọ ya bụ mmụọ. Abịa n'ịgọ mmụọ ahụ a na-ekwu okwu, ime akpọọ ya mmụọ, ọ dị ka ọ bụ mmụọ ọjọọ. Anyị na-agọ mmụọ, anyị adịghị agọrọ mmụọ ndị nwụrụ anwụ. Ka unu ghọta m na nkụzi a m na-akụzi, anyị adịghị agọrọ mmụọ ndị nwụrụ anwụ, maka na onye nwụrụ anwụ o nweghị ihe ọ ga-emenwuru anyị nwa bụ ndị dị ndụ. Ihe anyị na-eme bụ ịkwanyere ha ugwu, maka na ọha bụ ndị zọtara obodo a anyị nọ kpọọ ya ana Igbo. Ha bụ ndị were onwe ha chụọ àjà, chọpụta ọtụtụ nri bụ nri ndị Igbo na-eri tata, bụ ndị nna nna anyị ha, bụ ndị anyị na-akwanyere ugwu. Mana anyị adịghị efe ha efe, mana ọ ugwu ka anyị na-akwanyere ha. Ọ bụghịkwa na ha ka anyị na-agọ, anyị na-akwanyere ha ugwu. Oge ahụ anyị na-akpọkwuzi mmụọ, oge ahụ anyị na-agọzi mmụọ, asụọ ya n'asụsụ Igbo, ịma na ịtụ asị ka mma na bekee. Asụọ ya n'asụsụ Igbo, ọ dị ka ọ jọrọ njọ ịgọ mmụọ, mana asụọ ya n'asụsụ bekee, efukwa na ọkwa niile bụkwa mmụọ mmụọ, spirit spirit, holy spirit, holy spirit, holy ghost, holy ghost. Unu ma ihe bụ spirit, ma ihe bụ ghost. Ya bụ na fa kwetere na o nwere ghost dị holy. Ka anyị gaa n'iru n'ụzọ nkụzi ịgọ mmụọ nke m bịara ịkụziri unu taa. Akụzigokwa m nkụzi a ọtụtụ oge, o bugo ibu, mana ịmụ na anyị ga na-aga na ọ bụ na mmadụ bilite ha ije ije, ọ bụ na irubeghị ebe ị na-aga, ike agaghị agwụ gị. Nkụzi ịgọ mmụọ na ọdịnala na ịkụziri ụmụ Igbo ụzọ ha ga-eso bụ ụzọ nke mgbe ochie dị mma. Ike agaghị agwụ m n'ime ya, aga m na-akụzi ya n'oge ọbụla. So ihe anyị na-ayọchi anyị bụ arụ isi ike na ogologo ndụ. Anyị ma na ọnwụ bụ oke onye ọbụla ga-achịta, mana ekpere anyị dịka anyị na-agọ mmụọ bụ mmadụ achịghị n'anya oke ọnwụ. Ọ bụrụ na anyị ga-anachighị ebe anyị si wee bịa, ka ọ bụrụ oge anyị na chi anyị kpere. Ya bụ ekpere onye ọbụla, n'agbanyeghị ka anyị si azọ gidigidi gidigidi ime ka ọ dị mma, ofu ụbọchị anyị ga-anwụ. Ma ọ bụrụ na anyị anọdogo ofu ebe wee jụọ chie bere onwe anyị echiche, ọtụtụ ndị anyị ma bụ ndị nwụgoro anwụ, onweghị onye ma mgbe o ji ala. Mana dịka anyị ka nọ n'ụwa, anyị ga na-eme ụwa. Ya mara unu mma. Ịga n'iru na anyị gbasara ịgọ mmụọ, dịka m na-agwa unu na Na ịgọ mmụọ bụ usoro mmadụ si agwa mmụọ nwe ya okwu, mmụọ ahụ ndị debere ya n'ụwa, ịgwa ha okwu ihe ha, ihe ọ chọrọ na ihe ọ na-achọ na ndụ ya. Ọtụtụ ụzọ dị iche iche ka anyị si agwa ya bụ mmụọ okwu, mana o nwere ofu ụzọ anyị ji esi agwa mmụọ okwu dịka ndị Igbo anyị bụ. N'usoro nke nwa bekee, Baịbụl bụ ike ha, bụrụ ọfọ ha. N'usoro nke ndị na-agọ mmụọ n'ọdịnala Igbo, nzu, edo, ọjị, ose ọjị, mmanya, ihe ndị a niile bụ ihe anyị ji agọ mmụọ. Anyị na-ejikwa ihe ọbara, maka na anyị kwenyere na ọbara bụ ike mmụọ, mana ọ bụrụ oge ọbụla ka anyị na-eji ya bụ ihe ọbara. Dịka ndị ụka na-akpọkwukwa ọbara, fa na-akpọkwukwa ọbara onye nzọpụta, nwekwa okwukwe na ọbara ahụ bụ ọbara onye nzọpụta, na ọ ga-azọpụta ha na nsogbu ha nwe. Ka anyị gaa nụ n'iru. Gị bụ onye Igbo chọrọ iso ụzọ nke mgbe ochie nke dị mma, ihe ọbụla nwere ezigbo nwekwara nke na-adịrọ mma n'ime ya, mana ihe m na-ekwu bụ ụzọ nke mgbe ochie dị mma. Gị bụ onye na-anụ olu m, na ị chọrọ isonye ya, ị chọrọ ịdị na-agọzi mmụọ, na ị chọrọ ịkwanyere mmụọ nwe gị ugwu, mmụọ ahụ ndị ahụ zọtara ana ebe ahụ ị na-akpọ obodo gị, mmụọ ahụ gbaziri ha ụzọ ka ha ga-esi wee bie ọdịmma, ka ha ga-esi wee nọrọ ọdịmma, na ị chọrọ ịmarazi ya bụ mmụọ. Ọtụtụ n'ime anyị tata, ife ji anyị bụ ofu ọjị anyị ga-eji wee kwuo okwu ya ji anyị. Ọtụtụ n'ime anyị, ihe ji anyị tata ka anyị ga-esi wee kpọkwuo chi nke nna nna anyị ha, o ji anyị. Anyị achọghị ya, maka na obi anyị agwago anyị na ọ bụ ife ọjọọ. Ya bụ ihe ka ji anyị, n'agbaghị otu ọbụla isi na-agbagharị. Ọtụtụ n'ime anyị chọkwara na ya bụ ịgbabata na ya bụ ụzọ bụ sọ nsọ ije na be dibịa chụọ àjà, na ọ bụrụ ya àjà ijere chụọ na be dibịa bụ bailout ka dibịa nyere gị, na mmụọ onwe gị bịara bịa kpọrọ gị ndị polisi. Ya bụ mgbe anyị na-enwe nsogbu, ibelụ ha onwe gị, ị mara ihe mere eji kpọrọ gị polisi, emezina ya. Otu a ka ọ dị n'ịgọ mmụọ. Ya mere, gụba onye na-anụ olu m, na ịchọga ibido ịgọ ya bụ mmụọ, ị ga-eweta nzu, weta edo, weta ọjị, wetakwa n'ose ọjị, weta akwa ọkụkọ, weta mmanya nzu. Oge anyị na-eje ụka, a gwara anyị na ihe eji agọrọ arụsị, ọ ihe eji agọ mmụọ. Anyị ji nzu wee na-agọ mmụọ. Anyị bịa na nzu, anyị ekwuo ka nzu zute ihe ọma na ndụ anyị, meghere anyị ụzọ, maka na anyị kwenyere na nzu bụ ife, ka ọ bụ ife ka ọ ga-ewetara anyị. Edo, ihe niile a bụ ife na-enweghị onye kere ya, ọ dị tupu mụ na gị na-aba apụta ụwa. Edo bụ nke anyị ji asị mmụọ ya doro anyị obi, merere anyị obi, doro anyị ụwa, doro anyị akara aka, doro anyị iji ụwa. Ose ọjị ka anyị ji ekwu okwu si ife na-adịrọ mma na ndụ anyị ka ọ pụọ, gwa mmụọ anyị wepụ anyị ihe ọbụla bụ ụgali, nsogbu, uke, ọgbata uhie, emebe emete. N'ose ọjị ka anyị na-ekwu ya bụ nke anyị jikwa ose ọjị atụchasị arụ anyị iji wepụ ife ọbụla na-adịrọ mma. Abịa na ịga ọjị, ịta ọjị, ma mmadụ bịa na be ya, eji ya atacha ọnụ ka ọnụ gị gbachapụ agbachapụ. Abịazie n'ọjị nke abụọ, ọgbụgba ndụ n'ihe anyị kwuru na otu anyị sikwu ya ka ọ ga-adị. Ngwa, bịanụ ka anyị rikọọ, dịka ndị ụka nọ n'ụlọ ụka wee na-anata oriri. Abịa n'ọjị, anyị na mmụọ na-erikọ. Anyị na-ejikwa akwa ọkụ wee sị mmụọ iwe na-ewe na ndụ anyị, iwe ya dajụọ. Ihe iwe ahụ ya eme na anyị ya anwụchu ọnwụ n'oge chi anyị na-akwadoro anyị. Anyị ji akwa ọkụ nke bụ ndụ wee na-agbarụ isi enwe anyị. Otu a ka esi agọ mmụọ. Ọ bụrụ na gị nwa bụ onye na-anụ olu m na ibidobeghị ịgọ mmụọ, bido tata gọba mmụọ. Mana agwara m unu, gị bụ onye na-ebido ịgọ mmụọ, chọpụta ahịa Igbo ụbọchị a mụrụ gị, ọ dị ezigbote mkpa. Onye a mụrụ ụbọchị Eke bụ Okeke maọbụ Mgbeke, dịrị gabazie ruo n'ahịa na-anọ Igbo nwe, nke bụ ofu izu ka anyị si agụ ọgụgụ ahịa na-anọ Igbo, ụbọchị ịnọ, ụbọchị ịnọ, ya mere ofu izu. Ofu izu agụọ ya ruo ụbọchị izu ịsaa, ọ bụrụ ofu ọnwa anyị. Otu a ka anyị bụ ndị Igbo si agụ ya. Ọkụkọ naba, chi ejigo. Ụfọdụ n'elu, chi efogo, ya bụ na chi abụọla. Ịchọpụta ahịa Igbo ụbọchị a mụrụ gị, ọ dị ezigbote mkpa. Ụbọchị ahụ, idobe onwe gị dịka onye ọ chọpụtara na ụbọchị a ka m bịara ee ụwa, dịka anyị na-eme birthday icheta ụbọchị ọmụmụ anyị. Ụbọchị ọbụla ya bụ ụbọchị a mụrụ gị bụ ụbọchị ncheta ọmụmụ gị. Otu a ka ọ si debe gaba. Ị bịazie jee chọta kedu ebe i si wee chighata azụ, maka na anyị kwenyere na anyị anwụọna, anyị abịabuo n'ụwa, anyị echighatakwana. Ọ ya mere onwe onye nọ n'ụwa a ga-ezu oke n'ezi omume, maka na anyị niile dị ka azụ nọ n'ime mmiri nke na-agaghị asị na mmiri adịghị anyị n'ọnụ. Onye ọbụla nọ n'ụwa nwere atụtụ, ya bụ mmefe. Ọ bụrụ na ị nweghị mmefe dị n'ime gị, gaa abịa ụwa, ị bụrụ na ọ na mmiri ka ị na-eche nche, ị ga-abụzi ndị mmụọ ozi a na-anara ozi na mmiri. Ọ bụrụ na ana ka ị na-eche, ị ga-abụzi ndị ozi anọ na ana, maka na ebe ọbụla anọ na enwere isi. Ọ bụrụ na ikuku ka ị nọ na-eche, ị ga-abụzi mmụọ ozi ebe ọbụla. Ọ bụrụ na anyanwụ, ị ga-abụzi mmụọ ozi. Ya bụ, onye ọbụla bịara ụwa, ichighatara ụwa azụ maka ezughị oke gị. Ya bụ, ị ga-achọpụta ebe isi wee chighata azụ ka ị nwee ike ịma ebe ị ga-akpọkwu ma ị kpọba. Ọ bụrụ na ịbụ isi be nna gị bịa ụwa, ịchọ ịkpọ oku anụ a ma ịchọ ịgọ mmụọ, isi aja na be nna m ebe nsi wee bịa ụwa. Ọ bụrụ be nne gị, aja na be nne m ebe nsi wee bịa ụwa. Mgbe ụfọdụ ebe esi bịa ụwa anụnwa na-eme anyị anya na-aghọtache. Ụfọdụ na-asị esi m n'ikuku, esi m na mmiri. Onye ọbụla si na mmiri bịa ụwa. Afọ nne gị buru gị, ọ bụrụ na mmiri na ọbara adụrụ ebe a, ị ya hapụta ụwa. Ya bụ, onye ọbụla gwuru ya bụ mmiri, onye ọbụla gwuru ya bụ osimiri wee pụta ụwa. Anyị bụ ụmụ osimiri. Ya bụ, ka ọ hapụ ịdị na-eme gị mgbagwoju anya ka m mara ebe nsi. Chọpụta ebe ahụ, ebe ahụ onye alụrụ gị ụwa, ebe ahụ o si. Ọ na be nna gị, ọ bụ na apapara be nna gị, ọ agbụrụ be nna gị ka isi, ka ọ bụ na agbụrụ be nne gị ka isi, ka ị mara ebe isi bịa. Ijezie wee jezie n'afa wee jụọ kedu ife ị ga-eme ka ọ dịbara gị mma, maka na amaara m na ọtụtụ n'ime anyị chighatara azụ n'ịgọ mmụọ a, unu abata ha n'anya ọma. Ndị niile a na-abata ha n'anya ọma, o nwere ife mere unu. Ihe ahụ mere unu, unu ji bata n'ịgọ mmụọ, unu ebupụgokwa ya. Polisi a ụmụ agbara kpọrọ unu, unu ejegokwa belu onwe unu tupu ebido gọba mmụọ a. Ebelu ha onwe gị na polisi ụmụ agbara kpọrọ unu, onye a na-ebute ekpere agaghị aga. Ọ wee bụrụ ya na nkịta ata. Ụmụnne m, nke a bụ ndụmọdụ nke nsị ka ndụ unu na ihe gbasara ịgọ mmụọ n'ọdịnala. Iji maa atụ, ijikwa tụwa aka, ọ bụrụ na ị weta ọjị iji agọrọ mmụọ gị, ịwa ọjị a, were ọjị ruru gị, ejena je jụọ kedu ife ọ na-ekwu na ịdị agba afa ya. Mara unu mma. Nkụzi agbagwoju oge anya. Bata na inbox m na WhatsApp, akpọ na m akpọ, were okwu ọnụ jụọ m ajụjụ na nkụzi a m kụziri. Ejene jụọ m ajụjụ ọzọ, akpọkwana m akpọ. Izitere m ozi a, ọka chijiefo na m asaghị gị ya, zitechikwa ozi ahụ ọzọ. Ịgbachi nkịtị, ụbọchị eze nwa pụrụ iche nwere ohere ka m saa gị, o nwere ike irukwa ofu ọnwa maọbụ ofu izu. Ya mara unu mma. Ihe dị mma ga na-emere unu. Unu bụ ụmụ Igbo na-eme Igbo. Chetakwa na ofu ihe, gị bụ onye na-agọ mma, etina mkpu. Ọ ndị ụka kụziri anyị iti mkpu. O mezie ndị na-agọzi mmụọ, ije ebe onye na-agọ mmụọ na-etiso mkpu. Ma ị na-agọ mmụọ, wetuo onwe gị, wetuo ume gị. Iwu abụrụ na onye nọ gị n'akụkụ ga-anụ ihe ị na-ekwu. Ya mara unu mma.